Hello, Kachela. Eh? Never gonna be there. Must want to go there. Massy. Jebenu, you get better. You got to get them. Anna may take it. Anna may be a check. How you want to have for the madam here? Eh? You're not going to buy it for. You're not too late. Anna wasn't in German. Only as the guitar. When you're not good by that. Oh, them man. Okay, like I'm. Wait here a minute. Me, take it a better. Make you like a time. I'm not born. I'm not here. Oh, God, he needs to get it. He got no. Jump from my dozen. Imagine Josia. He never get it. Yeah, butter. Them man. One must get out. No, I want to get the agent of me. Oh, but why else? Well, I didn't come for Anya. In the castle mode, don't be also. Must be a good man to Basiaba. Come now. Manata, they put us on. Oh, God, I live with quasses. But to Masia, I don't have food. So you come with 1 year of but I did what live quasses. I don't think you never buy a woman. I am the man. Never come now. Ask me, see a bay. It's in one class, money I make assignments. So if I pay what I go now. My class, you get make assignment. I got to go now. Came moto to see about where pocket I can have. Genako. Master Genako, Nana, come watch Gifa. Nana, Genako. Hey, myself 11. You never come on again. I see a every day, you know, was that Pagaraga, Martinena big assassin, or what comes the king. London and Apaja. Bia. Pam, like look I'll sing Gibia. For an assignment. I'll bring up assignment. Assignment, result take a fapota. I like look at me feeling me. Assignment result take a fapota. I like look at me. Nenny. But yeah, what us one now? We got what one. If I want if you girl, see what the one man got what I make a gonka. It can go cap gay out. What's why I make a sit up and come back here? I'm Roy from Coco said, and I need to money, tell my bob and half a cost. On about 40. But if you are what about to me, la rola, roll up and the dinner. I didn't. But like one of my one on Bob name is one if back all the good one. Oh, and never. Oh, that you. Massy. Oh, Bambo. Hey! Efukweni mo. Efukweni. Nwa utonya ndi afuzo. Na kawazel me febo. Ndo. Ndo. Assignment. Chai. Adam manwunye ma obu ni no ndo di fama na emem. Ndekwa mwira pụrụ ma mmasị nenu. Ndekwa ka ọ na-he baby. Ọgwụ gwara agwụ ore nu ure. Ore gwara ure. Hey! Efukwe mo amasi Adam mai wera pom na Hey! Kedinda na-ekwu maka ha ọ bụkwa ndị akwụna lenu ha ka ha na-aga ha
pati n'aka roho ha jikwa agụba n'aka ha. Everybody have to be careful. Agụba ha dịkwa nkọ. Hey, hey. Ndị akwụna pati biko were nwayọ. Dezi biko were nwayọ. Ị ga-egbukwa ụmụ mmadụ ka ha yi akwa mbe n'ukwu. Ka ị kwụsị ngagharị ebe egburu oge gị na-awụgharị ka ị bịa nga mụrụ obodo otu esi ede aha ka ị mara akwụkwọ onye m ji kwata na mee ihe ọzọ. Mmiri chiche ngị ga-akpọ m gị ọwụrụ ngọ ndụ takara n'ihe tikasịrị ya ndị na-awa pampas ka mụ na ha bịa mewe ụwa na ofu ụtụ oyibo mechie m ọnụ enwere ike ime ede ime aha na-ede ụmụ ị ga-ebe a ka ibido na-agbago. Ọ dị mma nsogbu arị mana ọ bụrụ ma akwụkwọ ihe m chọrọ ebe ụlọ akwụkwọ ndị nnukwu mahadum ekwe na ebe ndị nabata ka lasu ọkwa ebe ahụ ka a na-akpọtụ ndị egwu akwụkwọ butezigbo ya ọmịa ya akpọtụ ma mara ha dum na ihe nke amụrụla mmadụ nwa akwụkwọ ọkwa ụmụ ha ji amụ ya mba mamachi ọkwa chọrọ ka m bụrụ mmadụ ihe m na-achọrọ nwa ihe ọzọ ọkwa mama ihe m chọrọ iwu bụ dọkịta ndị masị m chọrọ iwu dọkịta oyibo ya na-atawachi dọkịta oyibo ka m chọrọ ọgwụla achọrọ m iwu dọkịta ụmụ ya chetanu m ihe ị na-ekwu dibịa mgbọrọgwụ ahụ nna nna ha na-eme ọnụ n'ọbara ụlọ ọnụ na agbụrụ ọ bụ ka ihe na-ekwu ị gaa n'ọnụ ama nga ha gwụcha nke ga nga n'oru buwe na ọkụkọ na-efe ọbara na-ahụ ụzọ na-anatacha ego ebe ga igwe ihe gwara m na-akwụgharị m ịchọsa m je gwụọ ọgwụ bụ ọkọ na-enye gị isi aga na-ata abi asịkwa m kakwa tagburu onwe anụmasị gị gwụọ ọgwụ mama chekwuru ọkụ mara nọ na nrọ wee fụ ka m na-agba ndị mmadụ ọgwụ ndị obiri na aja ọcha ma gwọ ha nwere onwe ha ndị onye ofukwu mgba anya ọgwụ ofukwu ha bịakwa nọrọ ọfụma ma ofu anya mme ya achọ m ka nrọ m apụta ihe mama onye ebe mma m dọkịta naanị m onye na-elekọta gbọta m ebe a njem mbịa mee gịnị ofu anya mme afọ m nwa m na-arụ achọ m iwu dọkịta dọkịta ekwensu mmịa ugbu a ọwa ekwensu ọwa ekwensu ọwa ekwe mmadụ ihe chọrọ wụ dọkịta oyibo iwu dị emete eme n'elu ga-ekọzi eme na ime ga-ekọzi ugbo ịnụ keta gbafu ị ga-abụzi dọkịta na-agba ọkụ iko ndị ga-akpọji ụkwụ ike arụkwa ebe eji akpọpụrụ m polisi biko ị chọrọ sa nzuwa oshi dọkịta ka m chọrọ nyere m dọkịta ọ na-eketa ịkpụrụ m gọba ịsọ ihe ị chọrọ ime eme nwanne m nwaanyị na-ere ahịa ọgwụ ebe ọnwụrụ ebe ị ghara emere m ga-akpọtụrụ ya ime ihe ụmụ ka ha mma mama ashị na wee mere chọ kịta ka ejebe nọ ihe m chọrọ ịchọ ka m nọ na ya adị na-eme gịnị ihe a ka m chọrọ ihe a ka ị ga-ahụ ngwa weta na ịbara daalụ nne m
beg. Put it for no ya. Go bring her George. Hi! Mother, no, they will quick go can't come on. Keep on here 40% till now. No, not moving. Put in the morning. No, Chamuka, I mean, I would open a baby condom. Muka Simba. No, my heart, you. Obure go be him, with all your name. What will you know? So many are I think I'm a nose of my young carbon now here. What is some car, Jacob? Madame, more hoya. Young Madame Rose, hoya. Now, chose a conyo, I chap with a troya. Okay, book hoya. More hoya, who no, mamma? Muka, where you go? Chineke got more rock. Chineke got more rock, give me no more. Pato, baby, snap at there. Now you got it, check. Pato, you look at your dad. You know what I want? Wait, so where? I took my mind, you believe that was. You much of a human, you do them, didn't walk on Jaha. Oh, go, maybe your jaw. Even in your jaw. Ebusumoya. Pato. Oh, yeah, Mewo. The queer. Oh, my leg. Okay. Okay, because what he had because. No, that's it. How about this one? Rosiaka. You might have been see Butoya. Charles. Abu Chief of Biegoya. You might be Victoria. Win a pium. No apple. Call them kitchen here. When they pium, money, Victoria. It's not chief. Approach chief. Because mechanic ma onye ngwọrọ onwe gịnị na ha eso ebe a ka ibute ọya kpọọ chief bute ego ọya jụọ ndị dọta ha ya agwa gị onye bụ ego ọya biko achọrọkwa m ịfụ gị na shọp a maka na ibute ego ọya obiri na aja ọcha ibido ma street achọkwa m ịfụ gị ụkwụ gị ebe a if not mgbuo gị riri ya bụ ego ọya mara ya bụ ego obiri na aja ọcha ewo Cancina. Chief. Hey. Chaka kwa kaneo nuamo. Hey. Ima agoni hai na romona gina party na. Ka okwu afa na ị na-agbara ya na isi ahịa anyị na-azụ tesi se mụ agbanweela na awụzụkwa m onye amụgharịrị ọzọ ma ọkwa na-eme ọkwa ihu na otu pat nwanne anyị nwaanyị si bute obiri na aja ọsa nke mụnwa ihe agwụla m iko so ọkwa ihe m ji na-agwa gị ka anyị marakwa otu ị ga-esi mezikwa ndụ nke gị chọọ ka anyị chọọ ihe anyị na-eme were nyere onwe anyị aka mana o nwere mgbe na-ele leche ego anya ikwu okwu ọ dabụ ọfụma ikwuo ọ dịka onye isi ọ dịka nna ahụ mmanya na-egbu na chere ka njụ ọrụ paati butere obiri n'ọjọọ ya ji ọcha kedu ka o si gbasa gị onwere ihe jikọta ka ịmakwa na nwaanyị na-eme ojeko ije hazie ihe ọfụma ihe ọ na-abụ ịpụta iburu ọhụdọ ha nwoke ọma bịa pịa etu ji si ya nke a na-ebunite ukwe ọchọ nye tie bụla atọ na-abịa na apụọla m ebe a m na-akwakwa ebe a ka m gaa chọta ụlọ ebe ọzọ bara onwe m uru ibula akpa efuwa mgbukwolu m ijikwa na aga ebe nke ajụjụ nke ọ bụ gịnị ka ibe ọ bụkwa m na-agwa gị na Max chọrọ inyere m aka ịhụrụ egwu m ahụ ka ọ mee ya ka ọ baa ahịa ọfụma
nwere ya na-enyere ndị mmadụ aka ị na-achị ọchị iche na egwuregwu ka m na-agwa gị ekwu m na okwu anyị na-ekwu na o nwere ebe o si apụta ya nwa ala bịago gị o chipie na gị ibe ị na-eme ha chọọ ngwa egwu ha gụpụta ya ibe mana gị nwa na-alọta nke gị na nlọ ọkwa ajọ ibe tesi chere obere oge m ga-enye gị keseti nwa ala bịago gị ọ bụrụ ihe nekwe ka ngwa ọkwa ifo mụ nwa na-eme anya na-eche ka isi ka i buli akpa jee ebe ife na-eme ịmakwa na o nwere klọb a na-agba n'iko ibe a na iti ekwe n'enisi ebe a 50 tau tesi ịgazina thank you for tesi ịgazina biko ana m ayọ gị ịgazina ọ bụrịchi nke ị na-eme ịgazina mụ nwa ebe ị hụrụ m na ana m agwakwa ndị mmadụ ka ha chịa nsogbu adịrọ ibe m bulu akpa ijebe mụ nwa ya eche ka m chighelie onwe m dezie onwe m n'ebe dị mma ụmụ nwaanyị a na-agba moto n'Ikoyi badịrịbọ ndị a na-alụ ụlọ badị ọkwa n'Igbo ọkwa ifu mkpumkpu ibe ma aya m ejie chite ibe a na-alụ ozugbo tesi ozugbo nsogbu adọrọ bata mmechaa na m ga-ewetakwara gị ihe a m gwara gị gwakwa gị na mgbe ichetara oge ahụ m gwara gị ya na o setiela iburu akpa gị n'afọ bukoro akpa m n'afọ isi ọkụ ma gị ebe ọbụla ana m eso usoro ujebe ebe ana m agụ egwu abụ m onye ala adị gị ka onye ala tesi ọ gịnịkwa nke gị na-akọ gị nyekwe ya otu nsiri gwa gị nwanne mmadụ nne m mma nke ebe anya ya eburu bịa na shọpụ m taa ọ dị na mma ọ bụ ebe m ka ga-asịgba agha ịga na ọ bụ ọtako nwa mme na ọnụ ọ ya na-akpọgharị m otu ọtako na ele nke ọzọ ha mee ọtako osi ọgụziere ahịa ọgwụ ọtako ọ ga-amụlikwe ọtako ọ ga-amụlikwe ndị nke o meburu mbụ meteghị ya asa ha ahịa ọgwụ ọ ga-amụlikwe aga m sị m abịa n'ụgwọ gị ịmara otu ị ga-eme nwakwa mme na nwetọ ịmara otu ị ga-echi keji n'anya ya ọ nwere ebe ọ ga-aka mma ya bịa na eme ebe ọzọ mma m ga-aga anya ọ ga-erukwe ya ala ebe ndị iso na-ekwu ị na-ekwu gị dodo ya aka na ntị ma ọ bụrụ na okwu aga m eme ya nwanne m na ya gbalịa na nke ị ga-eme ihe ị ga-emekwa amasị m alọta akọrịkwa eme ebe m chọrọ ego sị mba m ji ego emezie echi mme na ya bịa ngwajichi ike gbado anya ngwanụ bye bye Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu